Into radio day tomorrow. From morning to night. Yes, that's why. Wow, dear. It's been a cold day. Bright though. Later towards the evening time.
Grandma onye nzọtawa na-eku kụọ m ma ịnweta ozi a enwekwala iwe ọnwụ na aka ọza gị mgbe m kọrọ gị ịma amata ịma aghọta ngwanụ ịma n'ụkwụ ka anyị Hello, Kelechi. You know why? Are you alright? I'm working on my surgery. Got to look at that. Kelechi make it say. I got to say get him there. I told you. They him given a lamb. I got it worried. I tell me again, Papa no say. Maybe we're not bored. No, I don't know my mother, then I'm not in our gas today because if I did think you got. That's what I thought, because it's unlike you. So, I'm here when I talk more, I'm heading now. Ọ dịghị onye enweghị nsogbu ka ya ma ịbịabeghị mmadụ nso ị gaghị ịma it's okay iwe adịghị m iwe were mma kpọọ gị yes ma onye ọwụ ọ nọkwa ya ma ihe ọ gazikwara ọ dị ka nwanne m nwaanyị Rosemary na I'm very worried ịkpọ ya ọ naghị aza ya si fon ya adịghị reliable ma zụọ fon Samsung brand new one nye ya o wetara ya ịkpọ ya ọ naghị aza and ọ dịghị etu mmadụ ga-eji nọrọ n'ụwa ga-anọdị naanị gị ọ dịghị onye na-abịa ya nso ọ nweghị ụmụnne anyị ọ na-ekwe bịa ya nso in fact they don't even know where she lives. Ọ dịghị ihe etu a anaghị aza ọ dịghị onye nwere ike ịkpọ jụwa ya ma ọ dịkwa ya I don't know. Ha gwara m ya bịa ebe a ahụhụ inwe ike ha nye gị akwụkwọ ha ji ekwu enye ya visa bịa ebe a ọ bụrụ 6 months ọ ga nọrọ for a change of environment tịkọm ọ dị ka ị na-anụ nna achọghị m ịbịa chegbuo onwe m n'echiche na ihe dị m n'isi karịchara chọdị m atọ bọtụ ihe megbu ọnwụ n'isi m ka ọ dị ya mụnwa adịghị reji ịlawa ụlọ ihe ahụ ị na-eme ha gwara gị gwa gị afọ ụdị agwa our cousins ọ na-atụ ụjọ ya na ha biri ha nwere ike zuo ya oshi a na-ezughị oshi saizi bra gị na ha gị uwe gị abụghị the same size ị ga-ahapụ na ijewe gị n'ụlọ but emekwa nobody comes near her nothing onye chewacha ihe ndị mmadụ mere ya n'ụwa ọ gaghị ịtụfuru mmadụ ọnụ but ilecha you have to survive
nke ọ dị ka akpọrọ m Isiọma this evening. In fact, ọ ya makọrọ mụ na ya na-ekwu sị ya foto ndị ahụ ọ na-ajụ ajụjụ ya m zitara ya ọhụna ha ya sị ahụ na m sị ka ị hụrụ the first one, the one of Otiono, that one mara nnọọ mma. Si ya enwetara ya ya sị ahụbeghị ya na mee na m zitara ya na ọ bụrụ m zitara ya ma akpọ ya gwa ya na eze m sị ya so ọ bụ ndị niile m ga-ezitara foto den ma akpọ ha one by one jụọ ha ma ha pụtabara ma setiwa alat gị onye ọwala awụ mba nke na-eseti alat nsị ya eweliwe aga m izitakwa ọzọ because it doesn't look at them, it doesn't may were that time were mere ọzọ. Ọ naghị ele ọwụkwanụghị na ọwa ọrụ ma hafụ n'igwe nsị oge. I don't know. Always zigara ya ga-akpọ ya gwa ya the date, gwa ya the time izigara ya. No. Ebe ahụ karịrị akarị ọnwụ ha. Ọ gaziri but anya m ka dị very late. Ọ ga-nọ 3 weeks before ya charge and then ya nọ 3 months tupu m agawa for cataract. I can't wait for the cataract. Emechaa ya mmadụ zuru ike. Mụ na ndị ọrụ anyị nwekwara nsogbu but I nwere one lady, I think ọ bụ onye ndị India, this native India. O gburu nnọọ ukwu in fact dịka drum. And ọ bịa nọdị n'ọfịs, ọ dịghị onye ịbata naghị atụfuru ọnụ, ọ dịkwanụ ndị na-atụfuru ya ọnụ. So m bịa ebere ya na-eme ma jụọ ya how are you, how are things? Ya sịrị fine ọ bụla. So abịara mee ya ọkọpụrụ ka ọkọpụral ama mbọ ọ bụla one Thursday oyi tụrụ n'ọtụba mmadụ n'ọgụ and that day m supposed ịga clinic ma bịa ha sị m biko na the boy kwesịrị ịnọ ebe access route abịaghị ọrụ nwere ike ịga dị anọ isi ya nwere m appointment later in the afternoon. Okay, I can postpone it. Motor buffet, they to a number. And some of them were military vehicles. Those ones, I've been told, you don't search them. Imagine with him alone. Because for the one I got service, they went there, Karaka, So, that day, only one big trouble, Buffet, Marcos Square, take each particulars number. What they all hire a very large house in Yaka. I know one young, no neighbor, some distance away in another two people. For no, now that last vehicle that I looked at the back, I'm supposed to open the back and so on. See what of the other ones in such what has happened. That's an name verbal warning. Chai, you see a man bracket. Oh yeah, I didn't have to walk again. They might behind join go out to PhD. I can't go this native Indians. Now the name verbal warning.
This year, even the captain, the in charge of our division, and he been more morning, came by there. Yeah, well, this very time, how I did. Well, one time, oh, you made. So, yeah. This year, get off my back, therefore. Yeah, on the end of the session, where we had informed me that now they will now want me formally. This year, I will get me. Mụ na ya nọ n'ebe afọ abụọ, o nwebeghị nsogbu inwe, no complaint. In fact, you sing praises of me. Everything I have about, there's no problem. Ihe niile biela, but the good thing wụ anụmanụ ahụ na-agbara m ọsọ so that anaghị abịa m nso ịdị spy. But o nwere onye Igbo ọzọ, unfortunately onye Igbo ahụ na-arụkwa ya na-anọ the same room. Within 2 weeks, agbaala ya report 3 times. And ha kpọlakwa the man ịwọrọ ya. Ma na-agwa the man, nke na-ekwensu na-eri ihe n'otu efere, ha ewere ngaji toro ogologo. Ọ dịghị ebe ọ hatara gị na that person. Ịhụ etu ọha ibu, everyday ọ hamburger, ọ wụ coke, all these sweet drinks and so on. Ọ dị miserable, agaghị enyo ya. So, ha akpọnụ m seti mụ na akpọ supervisor m kpọọ the idiot, the captain, the charge, which that it was disrespectful the way he treated ya. Si ebe mụ na ụlọ anọ n'afọ abụọ, adịbeghị m disrespectful. Ị maghị na o nwere ihe mere nụ gaji. Onye ihe ahụ ya ọ bụrụ otu moto naanị gị ha mere. Enwere ike ewere nwayọọ ịgafewa shed ebe nọ ga-abata. Nnọọ casually gị gwa m na adịkwa na ndị a na-ewe iwe ọmụmụ. Nke a ga anyị na onye na-awụ ọnụ, ị na-awụ ọnụ nne gị ka ọ na gị na-awụ ọnụ. Agwara m ya, in fact, asị m ya maka ụgwọ kọpụrụ na agaghị isi. That the post authority will has control the people more than you will ever dream to control your life. I will not forget you. I want to go. So more
máa ṣe ń méjì ọ̀rẹ́ rẹ̀ ní ọ̀sán. Àwọn òkè fọ́ ọ̀rẹ́ máa ń yá. Ìdíwọ́ máa ń lè pa lórí ìlú. Wọ́n á ti mọ̀ ọ́yá wíta ọ̀ṣà yìí ìlú wa ti sá. Oh, they were there to no longer Mama, but I get in there and get on my camera. Okay. Okay. So, that's the thing, you don't have something. This is my lesson to the next waste of time. Because you are going to be precious. We should go ahead or not. I didn't know. I don't know that way.
highlight that. Because we're not expecting such a thing to happen.
like this. And this is at 21. 21 degrees.
Radio.